aguluchonu ya madana onye omelu ife melu bosio enu ebighị n'akwa ndị bụ ya mmadụ ya lakwa anyị ji egwu a wee na-asị ndị bụ ya mmadụ n'ụda Araba, Ire, Village n'obodo Obosokwala, Idemili North, Local Government, Anambra State, n'obodo Nigeria, fayala akwa ọnwụ gbulu aguluchonu nwanyị ọma Mrs. Ebelechukwu Joy Nwalo Oya mmadụ ọzọ ọrọ ndụ nwanyị ọma ka ọnwụ furufuru mgbe na-asị ndị niile ya bụ ọnwụ metụtara fawelụkwanụ ndidi wee dịbe ọnwụ maka na ọnwụ amara onye eze ọ bụ onye mụrụ Mrs. Ebelechukwu ya mmadụ a na-ekwu maka ya ọ bụ late Mr. Oratus Chinwe Okonkwo SCO ya mmadụ Akụbude Ezinna Naba na anyị na-elota ya Ezinne Ebelechukwu bụ late Mrs. Edith Nkendelim ya mmadụ achị ọnụ nwanyị ọma Adaọnọchie n'ụmụchie kwelu n'ụmụdezuga family n'Ire n'Obosi Ezinne Naba na anyị na-elota ya amụrụ Ebelechukwu n'obodo Nnobi n'Ọgọst 6, 1969 ada dị mma ka ọnwụ n'ala anyị osisi kpọrọ nkụ a na-ene anya ọdịda akwụrụzienu nke dị ndụ ekwujiri wee dabazie ọnwụ na-egbu ọra egbukwakwa ka o si egbu Ezinne mụrụ Goswell na Princess Naba na ịlụtara ihe na May 29 ka ọ kpọtụrụ na Houston, USA na Anderson Cancer Center aguluchonu nwanyị ọma na Landa o wee na-akpatụ wee na-azụ azụ ọnwa mara onye eze n'efife ụbọchị ụka ka ọ kpọtụrụ maka wee na-afịru n'azụ ọnwa mara onye eze aye aguluchonu anamọ ọnwa mara onye eze aye isi buka n'igelio
ife ọnwụ na-eme ekebe okekebe ọnwụ onye ga-aralụ ekebe okekebe ọnwụ onye ga-aralụ Ezinne jere ọlụ oyibo Agụlụchi ọnụ nwanyị ọma jere ọlụ oyibo na Atlanta, Georgia ka o jere ọlụ oyibo na USA n'obodo Amerịka ebe afọ ka o butere ọnwụ na-apịa mberede a na-akị ọ dị ka ọ bụ akụkọ mana ife na-ekwu igwe niile jekọ n'ụzọ mana onye merụ biko welu odogwu obosi biko dibe na mgbidi ka mma alile ekwe ọnwa mara onye eze ahịa Agụlụchi ọnụ ha na mmụọ obi etiwe ọnwa mara onye eze ahịa omela ọra gị nọdụ mma ologbo bosi ya lakwa onye eze ezinna ya lakwa isi buka n'igedi obi dị ya lakwa ọnwa mara onye eze ezinne ya lakwa ezinne gị ya lakwa nwalọta ya lakwa ọnwa mara onye eze chiazọ ya lakwa na donejusu n'ala na ọnwụ na-egbu ọra egbukwu ọgbakọ osegbuo mana igwe niile jekọ anyị ekenekwa anyị si ndewo anyị nọ n'ụbọchị nke tata na-anwụ anya abalị maka nwanne anyị nwaanyị rapụrụ anyị ọ bụ na anyị abịa esi na anyị ga-ekene ya maka na ọ dị ọkwọ n'izi isi nọọ ụzọ taa aka wee fechasịa n'elu wee bata ka wekwanye nwanne anyị nwaanyị ugwu anyị na-asị gị jide obi n'ife mmede emesigo odogwu gosi ịnego na afọ gị iwe si aga n'ụbọchị taa afụgo m na ndị enyi gị bịakwa ịbịa ịnọnyere maka na ọ dịrị izi dịka kedu ogwu inwe n'ụbọchị nke tata nwere bụ ikele Chukwu ekele maka ndụ nwanne anyị nwaanyị bụ Joy Ebele bụ ya mmadụ ọ bụ ezie na ọ nwụzi na nwata mana obi ezigbo ndụ mara ebe ọ na-eje malụ Chukwu ọnya ka o jikwa anyị na-edi maka otu o si wee bi ndụ ya na ka ọ na-anwụ na obi ekoloburu anyị nyanwa bụ gwakwa onye ọbụla si onye ebekwana na Chukwu nọ na ọnya ma n'ọkwa na abụtolu m na alụba dịka nkene ụmụnne m na ndị sosi wee nye aka tụmadụ Emeka bụ ya mmadụ bụ ọnọ n'enyi Chiazọ Ugonna bụ nwa alọ Chukwunwe
bụ ya mmadụ gwakude kenekwa onye be m nyekwu nna azụ ji na-anọdụ obi esie ike ịyọm dọkịta Ugo bụ ya mmadụ ịyọm obi dị nọọ ezi nwaanyị bụ na ụlọ na-aga na-elotakwa ụmụazị ma tụmadụ ndị ebelere akpụ chi na-asa na chi bụ eze nwanna anyị na fanọsifụ n'anya mere na onye be m abịa nwụrụ maka na ọ na-emegodozife anya ya na ndị nke na-arịọ na Chukwu gbaa ya ube ka anyị wee dibe ndị niile ọ metụ ma ndị nọ n'ụlọ ndị agha agbafe echiga ma abụọ anyị nwa na chi ya ejifo na ndị ụmụnna ya echiga mana ana m ekene n'onye ọbụla ndị niile gbakọba wee na-agbagharị wee na-eme ka ife aga ma ndị so wee mesị ewee buru ebunata ya asị nka ndị ekene onye ọbụla ndị ya abịa ya abịa n'udo fanakwa n'udo anyị akwụ ebele kwatịa ndụ kwatụ ya arụ isi ike ebe nna ya Chukwu bụ ka na akwụkwọ na ya nwa ka atọrọ ka ọ bụ ndị ogbosasị ka eto ọgwụ etosisi ya akọkwa nwa bifere wee mezi okwu mgbe ya jefu onye nwanyị odogwu Ebosi anyị na-ekele ka anyị baa n'ime ka anyị nweta ndị nọ n'ibe afọ ka o wee dịka ebe ekwu ka a na-eme
n'ụwa bụ ọnwụ. Mana ife kasị mkpa na ndụ mmadụ na-ebu n'ụwa bụ ezigbo omume n'ụwa. Ọnwụ mere na arụ n'ụwa. Wee na nwụ na-emeso ụfọdụ mkpụrụ ugbu a. Mrs. Ebele Joy onye mmadụ n'ala n'ala. Ọzọ na ndụ na Amerịka ka m fụrụ agụmụcha ọnụ. Ọ bụ gịnị bụ nke a mere anyị? Owe na-asị tupu ya mmadụ n'obosi ụfọdụ. N'ụmụ obosi ụfọdụ niile n'ụwa. Na ndị enyi na ndị ukwu na ibe na ndị ọba bibe n'ụwa. Na anyị ama ndị ọgụgụ Chukwu. Ka anyị ọrịa n'ụwa. Yes, sir. Thank you.
plate ya dị ebe a. Ife akụ ekwu anyị jiri esi nwanne anyị nwaanyị na-akọ ọma. Odogwu ekwesị na ụmụ nnu atụrụ ahụ maka na elisie na ama elotezi atụrụ uche mana ị na-agba egwu a na-elote ezigbo ndụ ndụ gị nwebụ onye dị ndụ Mrs. Jones gọnọ ya anadịbe ya mmadụ dibe agụluche n'ụlọ ya mana ọ bụrụ ọgba fọtụ ya ọnwa niile ya anadịbe gọnọ
Thank you.
mana na-ekwu na ntị aka nri osi na ntị aka ekpere ahụ mana ife ndị a bụ ife kwesị mere anyị okwu na-agwa ụmụ ụwa bụ ka anyị na-enyere onwe anyị aka na ndụ maka na ofu ụbọchị na a ga-arapụ ụwa wee naba onye ji ụwa n'aka onye ma ụbọchị ọnwụ ya ọtụtụ ndị Igbo amụtago inyere nwanne fe aka n'ọnwụ oge nwanne ya dị ndụ ọ na-ayọ enyemaka ọfịazie ya arụ mana ezinụlọ onye mmadụ bụ ezinụlọ eji amatụ n'ụwa niile fara ibe ife ma fe nyụrụ oyi ma na famili ife afọ eri ọ bụ na ọ bụ ife eji ọkpụkpụ aka were emeta a ga-azọta ebele ndụ ọ bụ na ọ bụ ife eji ego egota ndụ odogwu obosi na ụmụnne ya ga-egota ndụ ebere mana ọ bụ ka Chukwu si chọọ wee na-ayọ ndị niile o metụtalụ ka fa were ndidi dibenya bụ ọnwụ dị njọ ife ọnwụ mmelụ n'ụwa ka anyị na-etinye ọnwụ etiwe na m obi n'ụwa alilebue m alilebue m alilebue m alilebue m alilebue m ọ bụzi onye ka kwasala akwa alili Chukwu okike abịa ma bịa kụgbu anyị obi Ichie Dr. Chinedu Nathan Oya mmadụ odogwu obosokwara niile ọzọra ndụ onye ọma biko tibe ama na o wutere gị na ụmụnne ya mana ọkwa ndị dị ka ike ji wee tibe ọnwụ merụ specialist in infectious diseases na Georgia USA na Doctors Hospital ka ị na-alụ ọrụ Ezinna biko dibe ọrụ ọma niile na-alụ n'ụwa na ntị na-anụ anya na-afụkwazị jisi ike na-eme ọgọ na Chukwu okike abịa ma ga-akwụ
nke Chukwu okike abịa ma okwu ga-abịa na mmezu. Dr. Mrs. Iyom Ugonu Oyamado Obidia nwanyị ọma enyi nwanyị Udogogosi ọzọra ndụ ibe ọnwụ dị njọ.
Papasino. Ụmụnna ọ bụ nwanne m nwaanyị rapụ naanị n'ụlọ dozie nwanne No, bani men. Para marron. ọ̀pọ̀lọpọ̀ náà yẹ pásítọ̀tù àtàgbé wọ́n lé ṣùgbọ́n ok biko ụmụnna ọ bụ nwanne gị nwaanyị rapụ feresigo ezinụlọ ndị bụ ya mmadụ ma nwoke ma nwaanyị unu aba n'ụlọ jefere nne m nwaanyị wee sị ya dị ọfụma daalụ nọ na-eme agulu tọọsù ọwọ́ ẹrù ọkọ ni agulu tọwọ́ ẹrù ọkọ ni agulu tẹ ọkùnrin màdé ẹgbẹ́ rẹ ala agulu tẹ dọkẹ wáyé ni ìwé àdó tó wáyé agulu tẹ wá agulu tẹ wá agulu tẹ wá agulu tẹ wá
Why me today? I want them to be no one baby now. No one baby. Hey, Chine, come on, not look at you on the bed. Was made by Take my hand, precious. Lord, you know I have no friends like you. Heaven knows my home. Why
nwayọọ nwayọọ onye owu ọbọchị nwayọọ nwayọọ anyị na-anabata chief Anthony Nwabude onye owu ọbọchị onye owu na-ewu ewu onye owu ụwa niile nwanọ ezinụlọ ndị be ọnọchie ezubani Nwabude onye owu ọbọchị onye owu na-ewu ewu onye owu ụwa niile onye owu ekwulere ọmụlebe onye owu ga-agba osimiri onye owu ọnụ iyi onye owu ntị ịkpọ ezinụlọ ndị be ọnọchie ọzọ ọbata ọnwụ dị n'ọnọrọpụ sọrọ ọbata n'ọrụ na-eso onye ọrụ ọrụ na-eru ogbu echiwapụ ike nna dị n'ọlụ nke mera n'ọlụ nọ ụbụba n'ọlụ nọ rinne ogbu nnọpụta n'ọlụ nọ nna ịdebere ike n'ọlụ nọ bịanụ n'ipa n'ime ọzọ onye ọrụ bịanụ n'ipa n'ọlụ mekere plaza ebe a n'ọlụ mekere plaza ebe a
odogwu na Naịjirịa daalụ nọ onye mmadụ Jodi,